maka na ise si na mgbọrọgwụ okwu a na-akpọ se onye kpatalụ ose ife ọ na-ada n'afọ bụ ife afụrụ n'anya ose ife afụrụ n'anya ose na-abụ ife afụrụ n'anya ọfụma ijide ose onye nọ n'ebe a na-afụ anya ya bụ na ọ bịara gịnị na osego ife dị na na-eselitego ọ bụrụ na mkpụrụ it has germinated ife ndị na nkịta na-eme n'obi nkịta na-ọpụtago na ose na-abụ n'anya bụ ise maka na ịnọ fam ọkụkọ wee deburu ofu bụ the sọks bụ ebe fasi adọla ike wee legịrị wee see anya bụ ise ifese ọbụrụ gịnị ọbụrụzi awele ịma na-enwego prosperity ịma na-enwego mkpụrụ osisi ekwugo ọ mịtago mkpụrụ ọnya bụ akụ ọ ga-eji esi awele Ọdịnanị is mathematics. Ya bụ na akụ asụ kịta anụnwa nọ ofu enyekwa gị ise ịgbakọnyekwa na-enweghị iwe ịma na ụbụrụ isi anya anụ adịghị ka nke isi iche a na-ebibi ndụ doro isasị anya na-enweghị iwe biko ọnwụ ya ebe m mere ihe na-anọ ise ofu ise ya bụ na ise afọ kịta anụ a na o selitego ma ife ọ na-egosikwa kịta anụ bụ na ife mere ise anọ jiri eselite bụ na ọkara na ike nke ejekọgo ojekwa gị ise o gosikwa gị sị gị na gịnị na ịnọ jekwuru ofu o wee nye gị ise amanwụ na na-ahụ tifa na-ekwu na o wee nye gị ise so n'anya bụ ife niile afọ kịta anụ apụta n'ise ọ na-awọchị ihe jiri na-ejepụta isi ihe a na-ejepụta